ụtụtụ ọma nụ ụgbọ ọdịnala Igbo aka mbụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite dị na Anambra steeti. Abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Tata bụ nkwọ. A sị na nkwọ taa ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu nwere mgbochi. A sị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. A sị m osisi fere anyị na-atụ ufere, a sị na ufere ya amapụ ya ọnụ. Onye checha onye fere anyị lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa eme anyị. A sị m ọzọ anwụsị na ma nyanwa na onwe nwụrụ. Ihe ọma ka m na-asị ya mere anyị ma ndị nọ n'ọrụ ma ndị nọ n'Igbo. A sị na distansị ama abụ ịbarị ya na ihe ọma ga-emere anyị na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị obekụwa were anyị ha wee fụ. A sị m na ife na-afọ ife a ụna ntị ka anyị ya anya na ọ ya eme anyị n'iru. A sị na anyị ga-adị ndụ ka nka maka na ndụ bụ isi akụ. Ise aka m bụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa gbaa afa mmiri emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Bụrụkwazi onye isi nchụaja n'ọdịnala restoration prayer ministry. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo and ọdịnala evangelist. My mission is to help people live better life. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ what you must do to attract blessings from the forces of nature. Ndị anjelu nke Chukwu. Nke a bụ isiokwu anyị. Ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa anyị na-achụ 14 days every month. Nke ọnwa Ọgọst ga-ebidokwa n'Ọgọst 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a, ihe ị ga-eme bụ send ya 3 prayer requests, then make donation token to our account. Ọ bụrụ na iso na ndị esonyebere na aja mbụ, send them message na WhatsApp 08057837672. Can send the account number forward all the prayer requests. Ka iso na aja a na-achụkọ ọnụ, aja yiri n'igwe. I can tell you, if you know the importance of sacrifice a na-achụ in union, ọ na-ada ụda. Aja anyị ga na-achụ ịda aga ụfọdụ isi ndị niile sonyere n'ọnwa ahụ n'ọnwa Ọgọst a kwa ụbọchị for 14 days. Amechizie ya gbuo ebube saraka. Ka abụọ aja mbụ n'elu aja ịpụta ihe. Aja ndị na-achụ n'onwe m. Aja ndị achụ n'isi ndị enyi m niile na ndị niile sonyere anyị na ya bụ aja. Aja na-apụta nnukwu ihe. Aja anyị na-achụ wee bunye ya elu. Nwanne na-achụ aja. Aja karịrị ọgwụ. Agwara m ụnụ na ọgwụ abụrụ ọdịnala. Onye na-agwọ ọgwụ na-agwọ ọgwụ out of sheer wickedness. Gị nwere onwe gị atụrụ so gbanyere egwu. Ị na-agwọ ọgwụ. Ị makwa na chi ọ chọrọ ọgwụ. Emirikete ndị mmadụ chi ha chọrọ ọgwụ, like my humble self. Chi ma chọrọ ọgwụ atọ. Ugochi tubelu na tempụl anyị agwọ ọgwụ. Anyị anaghị na-agwọ ọbụla. Ije na-agwọ ajọ ọgwụ bụ ike enwere uru ọ ya bara. Mana chụwa aja. Ị na-achụ aja. Aja makes you friend, to have friends, to make friends with entities of powers. Maka gịnị bụ aja? Ihe na-abụ isiokwu anyị ji bịata anyị awụ okwu agba. Ma bifo anyị gaa n'iru, anyị amaghị ọkwa kwesịrị anyị ga-agba. Then my own admonition taa before I buy a lecture anyị ji wee bịa bụ wepụ aka n'ihe ọbụla bụ ịkwafu ọbara. Ịkwafu ọbara, itinye aka n'ụdị ọbụla dị iche iche iji egbu mmadụ, wepụ aka na ya. It will never do you any good, and it will never do any generation unborn any good. Akwụkwọ agba ochie, the ancient book says, na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee lụta ụmụ ha wee ruo na agba nke anọ.
kedu ihe chọrọ ịhapụrụ agbụrụ ụmụ gị ọgwụ? Is it cause? Mgbe gburugburu mgbe eruba n'ọsa, mgbe ndị mmadụ na-asọ nsọ ana sụsọ na-akwafuru ọbara, a na-agba ọsọ ọchụ, onwe ha na-akpọ ịgba ọsọ ọchụ. Ije n'obodo dị iche iche, ị ga-afụ obodo ụfọdụ ebe nwere ike nwee vastland, a na-agwa gị na o nwere ndị bibiri ebe a bụ na ha mechara gbapụ. Ụfọdụ ọwa ọchụ egburu denụ ekpụzi arụ ya maka na ha ma the consequence. Ma na ọ dịrị izi ịkpụ alụ ọbara ebe egburu mmadụ, maka ịwa ọchụ. Mgbe ọnwụ na egburu ọchụ, it cries to the forces of nature that a life has been terminated. It won't any reason whatsoever. Onye na-asọ nsọ a na-ama iji aka gbuo mmadụ nwere any reason. Mmadụ mejọọ gị, jee kọsara mmụọ, kọsọ na ana, nekwa na ihe onye na-etu a mejọrọ gị na aka gị dịkwa ọcha. If your hands are clean, hapụzie ka mmụọ gbarụ gị ọgụ. Ihe kpatara ndị mmadụ ji eti tokilo into their hands bụ na ha na-eche ka ọ dị fasta. No, mmụọ na-ajụwa ajụwu bifo ogbuo. Mmụọ ga-ebu ụzọ bikọta onye anwa iyi ikpe ka ikpe ọdụ ka court. Agwara m ụnụ na whatever that is happening in the physical happens in the spiritual realm. So before mmụọ bụ na eje ọgụ, a ga-ekpe ya ikpe. Complain in the spiritual realm ihe onye a mere. Etu esi eme na law court on earth ka esi eme na mmụọ. Ihe dịzi iche bụ na nke mmụọ na-ada enye bribe, ada enwe ịma mmadụ. So igbu ọchụ ifuru ndị the people that committed the dastardly act of killing Jesus onye anyarị, they knew the consequence. They said, let the blood be on their head and their children's head. They know the consequence. Ọ na-ewute m mfu ka esi akwafu ọbara anyhow n'ụdị dị iche iche. Ọ bụrụ sọ onye ji weapon wee gbu, ma ndị na-enye mmadụ enye ule, ndị na-egbu mmadụ, ndị ji ọnụ wee na-egbu mmadụ, ndị ji nsi. Ana m achọ ịgwa na onye na-akpa isi abụrụ onye ọdịnala. Quote me anywhere, quote Ogbuefi anywhere. Aka gị dị ọcha, o nwere ihe mmadụ nwere ike ime gị. Etuzi na egwu na mmadụ ga-egbu gị. Ihe iji atụ egwu na ị nwere cockroach ji aka. Mmadụ enwere ike ime gị. Ndị Igbo tụrụ nso na ọ bụrụ na chi onye adịghị n'izu, n'isi na chi ya. Meaning, if your chi does not support any harm, your karma, that is not what you deserve. Believe in me. Onye na-achọ ọgụ na-achọ na nkịtị. Eji m onwe wee mara. Kwụwa aka ọtọ, because garbage in garbage out. Long for something from the something good. Long for it. You are sowing good thoughts in the spiritual realm, and it will flow back to you, the originator. Don't plan evil against anybody. And it will, let me give you a platform, a method. Or yes, you were very easy. If you were forgiving man. Make excuse for the person that this person is ignorant. That's why it gave in that manner. By so doing, you'll be able to forgive. Believe in me, that you forgive the majority will never take out anything from you. Know that nobody deceive you. Know what I got you. More know what I get. Thank you, Jesus. Thank you, my Lord. Now I do me. Or possible. Whatever you sow, Galatians 6:7, you must read. That is my short and simple admonition. Because you are not quafu, they are more to know, they make it an abide. What can the boss or else? The content commandment in my dear. They would not. The key watch, the hot, and they say. No, there is no two ways about that. One and then I walk out of their own wickedness, out of their evil intention. Ordinary or a walk a corrupt practice. But only now walk a call ordinary keeps the 10 Commandments, which is the laws, the universal law given to man by the creator of the whole universe.
That is my humble admonition. N'ụtụtụ taa. Ọ bụrụ ihe m plan bụ mana n'ụtụtụ taa ka m na-akwado lecture. Mmụọ m nye this admonition. Ọ dị very important. Now n'isiokwu ka anyị ji wee bịa agwala nke isiokwu ya. Ma before anyị gaa n'iru ka anyị yi obere nkwa. Mana nke before mee nke a echefuna na anyị na-akwado ka program anyị a na-abụzi n'oge mgbede. Mgbe a lot of people ga-anọ at the comfort of their homes. Wee nwee ike wee sonye n'oge awa nke eziokwu. Anyị na-contemplate between the hours of 8 o'clock. Start 8, maybe 8, make sure by 8:30 or 9. Depends at the spirit leads. So we are trying to put the logistics, the lights I need for that. Mana ka yori egwu. Ka anyị dobiri ebe a n'oge awa nke eziokwu ya ọ nwere ike ọ bụrụ na if I were able to get the light into anya taa ịma na in the evening na ị ga-eme broadcast on about it, then we may short lecture to test on it tonight. But when I wanted the light today, I test on the high chop. Then a manner from tomorrow lecture and next tomorrow lecture and going forward, then I won't have it. Yeah, guys, I'm going to update on my page for when I wanted the light today. Yeah, this show by the piano but start about he make you attract your blessings from the forces of nature. Let me tell you here jaga. If you want jaga, ordinary abro magic, I would like to be very honest with you. Ketchid Mozana. Abu Guru na Ketchid Mozana mass only son of one coming you with the pure the way it is. Ozonchini was a jakanka. Wobuni demi one. Therefore, I'm not ready to compromise anything. I will always tell you the truth the way it is. One. Obrone cholo. Kiyoma bidomeo nandoge. Akwagoro gi ihe nwere ike ime. Ni nwere ike n'uche nke gị. Ị na-ajụ ajụjụ nwere ajụjụ ndị ụfọdụ ndị mmadụ na-ajụ. Kedu ihe kpatara na o nwere ndị n'anya mmadụ o nwere ike onwe ofu nebo gị ma nwanne gị ma n'isi gị onwe gị. Ị na-afụta onwe gị dịka ezigbo mmadụ. Ị dị ezu ori, ị dị agba ama,
ịdị edina nwunye mmadụ, ịbụrụ nwaanyị nụrụ di, ịdị agba n'ilo, ị na-akwụwa aka ọtọ, ịdị ewe nke mmadụ, ịdị ebi ndụ iko iko, ịdị adị iwu obodo. Ndị niile okirikiri gị ma asị ezigbo mmadụ, ma anyị dọrọ na-eme n'isi gị ma ọ n'isi nwanne gị ma ọ bụ onye ma, ị na-ajụzi kedu ihe kpatara na ihe adịghị agara onye a nke ọma. Ụfọdụ ga na-ajụzi if I borrow from Facebook, ụfọdụ ya asị life no balance. Ụfọdụ asị ka ezi onwere ndị Chukwu fụ n'anya iche. Nke bụ eziokwu, gee ntị ma gee ntị nke ọma ka m kọwara gị what is happening. What you don't know is only a mystery to you and not to all. Nke bụ eziokwu na onwere onye Chukwu fụ n'anya iche. Onwe ọkwa na onye Chukwu oke gbara asị. Kama na nkụ gbatara n'ubi ka eji esiri ubi nri. Enwere a lot of things na-eme ka ụdị ihe na-etu a na-eme na this present life. Nke mbụ, you only understand it if you understand that life is a continuous one. Don't judge life with only this your present life. Life is beyond that. Life is beyond one single earth life. And no human spirit will perfect his existence and mature by only one single earth life. Nobody. The spirit of man comes to the earth in search of perfection over and over time, depending on the allocated time allocated to that particular spirit. And the only solution is for that spirit to perfect and mature, to be worthy, to be accepted, become a worthy ancestor, and join the ancestorhood. That is the highest perfection any human spirit can perfect. Now, everybody is not allocated the same time. Depend on the work you are destined to do. You are calling here on earth. However, if you are allocated time, let's say that you are allocated 1,000 years, meaning that you can be coming accumulatively. Once we clock that time, you will be withdrawn and you will face the judgment. Either to that if the judgment, if you're a mature spirit, you go to the other higher realm and becoming an ancestor. Now, if you are not perfect, you face the damnation. You face the total annihilation. Your name will be expunged from the book of life of spirits. Now, and to cut the whole story short, you will desist from being a human spirit, and that is the highest punishment that can happen to any human spirit. So, and that is not the lake of fire a crater, it's the imaginary lake of fire, like in Doko. Then where is paradise and Eze? Wo alamo. Engolo aleze di chicha. The kingdoms, the thrones, and in their spiritual color. I will go and give the divinity, the primordial, and the rest of them down. We end to digress a little key whatever night. Now, upon a Malona in this world is a place for you to perfect yourself. And the only way you will enjoy this life is by adapting to nature, to the forces of nature. When we had about PR, personal relation, build
build personal relation with entities of powers, the forces of nature, and believe in me, you'll be protected. They will never allow you to run into challenges of life. Yes, there were natural challenges that are about to come, but it's not challenges that will overwhelm you. Example, how things work. In life, we have 3 seasons. Yes, the same way you experience 3 seasons, even though we experience 3 seasons, the other race experience their own 3 seasons. Here we don't have, what we have here is rainy season, dry season, and harmattan. Now, these 3 seasons, 3 different things happen. The way different things happening in the physical, different things happening in the spiritual realm. Example, the rainy season is a time of abundance. If you see the grass and trees, plants around you, they wear green looks because they are at time of receiving abundant blessings from above. The time of dry season is the time of lack. After that time of lack, but see how the season is. After the rainy season, you see the time of once we say now, time that is okay, Matan. Now I usher in throughout November, December, where do the early January, then we got until high season set in. So that rainy season, abundant. Now Hamatan abu gimprushi, if you go on Hamatan for of ma. Now put a lot of Purushi gami for of ma. I'm a chamber of Mawa. No Yavona Purushi game of ma. Now the next year, Gabuzoge Okochi. You know that? Now, that physical thing in Afwanya is to go in the spiritual and the life of every human being. So every human being experiences these 3 seasons. Do you know why you don't know? You don't pay attention to what is happening around you. You are unconscious. You are clueless or to understand the trend of the spirit. The outpouring of the Holy Spirit more to renew the entire creation. Now, all experiencing abundance. Even without asking for it. Even at will, good things coming. Even as an infant, what do you contribute? More to the Almighty through your parents. Normally try to bring goodies, food, clothing, and rest of them to you without you working so hard to earn it. So you can't tell me no more time you enjoy in life without that is when you contribute to it nothing, as in small thing, and you reap more than what you contribute. So everybody on earth experience it. Some experience it from childhood and are experiencing it now as adult. Now after that, that is the time of rainy season in their life. Now, Oyibos will say that he who does not plan is planning to fail. Now, the question is, when you are in the time of abundance, how do you manage it? If they can want to spend everything extravagantly, or do you manage it? Are you an economist, good manager, knowing fully well or they are there? Malona, let you on Ogo, you manage it well, plan your future so that no get Hamatan is okay. Every plant is your plan for to bear fruit. During your own time, in what a plan on your well, you just bastardize your west, they are just for nothing. Makarandi Munatino Sina. What a Kerenamon, Neamona G, Okor no Balele, Wago Nagia Nahos on Amuam. So, how do you manage
time of abundance? Do you plan for the future, knowing fully well that now those in home are not better at well, even without asking? No one in Morgan, don't know what they can say. For at least for a while. Nature made it so. Nature made it so that even if when free will gift and the money comes, everything, there will be a time the whole thing will slow down. Now you will be living at the mercy of your plans. You know, then after that, you will now face the time of total something like drying. The way you plan your things from the time of abundance and time of planning will determine whether you will feel the time of dryness, dry season, whether you feel it or not. He who does not plan is planning to fail. Do you get? Yes. His Excellency Peter Obi normally make that reference. He who does not, when he was an Anambra State governor, he who does not plan is planning to fail. And I love that speech so much. So what I'm telling you is that in life, everybody in life experiences this three seasons. However, anyone you misbehave, this one can jeopardize the next. However, even if you have missed the first opportunity, keep the pace. Keep doing the right thing. I can tell you the next season is coming. Depends on how you put yourself. But if you do not put yourself in the right pedestal, then you might not even know when the next season comes. Never give up. Giving up is attitude of the cowards. I love John Cena. He said, never give up. You know why? It's very hard for him to give up. And that is one of the characteristics that is so common among the learned ones. I mean, successful people on earth. They never give up. You understand? They never give up because tough time never lasts, but tough people do last. Do you get? That is natural thing. And the ones you keep on pushing hard, don't take no for an answer. Keep longing. Keep believing that this is how things work, that you will scale through. And let me tell you, if there is no testing time, there won't be any testimony. If there is no challenge, there won't be any champion. You must be challenged to cross. And if there is no exam, you will not change class. You will not go to higher class. You get? So those things are natural things. So stop lamenting, murmuring when things are not working the way you think. Do you get? So know it in mind of your back of your mind that challenges must come. But how you handle it depends on the game. And how you handle it determines whether you will smile at the end. You get? So as long as you are living on earth, even if everything is in abundance for you, sometimes you feel sick. And when you are sick, you slow down. It's just nature to tell you that, look, you are still a woman. Now, for you to be attracting blessings from the forces of nature, you must adapt with them. There must be harmony. You must make yourself friends with nature. Let me tell you what you will do and how you will be doing it for you to be friends with nature. One, you always keep your thought, your volition very pure. Never you think or spend more time thinking about evil against your fellow man. Because if you are always, as you know, when you are planning evil to pin someone else down, my brother, you are holding yourself too. Because in as much as that's your friend or your person you holding that remain down, you will never go anywhere. That is natural laws. So always have pure heart. Always have pure volition to people. Yes, so you will tell me that some people naturally hurt you. Yes, even if somebody hurt you, it does not mean that you will be friends to everybody. Yes, people that don't behave the way you behave, you can systematically avoid them. You might not be their friend. You keep them at bay. But don't hurt them.
For the fact that the person don't like you does not mean that you plan evil against the person. But for me, how I do it, I try to make excuses for those people I call the ignorant people. Those people that think the way they in life, they don't understand how things work. They behave like people what I don't know. Those people, for me to forgive them, I normally see them as I normally have pity on them. I say, no, this person is behaving this way because he's ignorant of how things work. Understand? I will have pity on the person. By so doing, I will be able to ignore him. It's like when you are passing by the roadside, you now see a mad person, somebody that's mental ill, behave funny, maybe pour sand to you, or if you are sensible enough, you move away. Because when you start exchanging words with somebody that is not, sanity is questionable, then two of you are mad people. So what you do, you ignore the person because you know fully well that this person is not sound. Yes. So the same way, even some people that claim to be sound, for the fact that the person is behaving like animal. Now, what you will do is to ignore that person in total. Because you make an excuse for him that this person doesn't really understand how things work. Therefore, so that you will be able to forgive and let go. If people that hurt you, yes, you smile over it and they ignore them systematically. But next time, don't have anything to do with the person. Maka na onye more of my next time akpọkwa ọkwụrụ onye agwalụ kwe afụkwa ọzọ agwụ ya ọnya. So even though if you down, you might avoid those people that are not living the type of life you want to live, but not to plan evil against them. Even if the person offend you intentionally, talk to land Anna. We're all Jenny and again or Anna Sia. Joanna say, Naka go the watch and only him a Joronia, and on that watch. Have more come more did I. Yes. So always have good thoughts. Okay, but that is one. Always have good intention. Always program yourself where you want to be. Always think of something good, noble. That is what you do. Third thing you must do, learn how to make other people smile. Learn how to as in for one of the natural laws says, givers never lack. Oh, yeah, about laws of homogeneous species. They was in a birds of the same feather flock together. So, a man can is those door laws. A man on the hige mebuna. Ibronya na basapwaka. Is he giving? You empty your hand. And once you empty your hand, your eye is like this when you are giving. Believe him, something will put back into your hand when your hand is coming back. Because whatever you give, you receive back. You give out goodies, help people in time of needs. Believe in me, the forces of nature will make sure that goodies will enter your hands while bringing it back. All you can do about it is now, only na sakwa na kwakia. So he gave me learn how to put smiles, that is happy, that put smiles on the faces of the entire creation, not only human being. You understand? Yes. Do you know that is why even Europeans pay attention to other creatures, the environment, the trees, the plant, the animals, and the rest of them? Believe in me, they are all the entire creation. They are all the Almighty created them the same way the Almighty allowed you, permitted you to be here on earth. So, for you to be happy here on earth, it must be friendly with all the natural forces. All the natural forces. It's not only people are saying the four cardinal elements. It's not only sun, the sun family, the sun, the moon, the stars, the air family, the water family, and the land family. But you forget there were other elements. Now all these families.
So you must be friend. You must make yourself become friends with all the forces of nature and all the elements. When you are in good accord with them, believe in me, they will never allow anything to happen to you. They will always protect you. Let me cite an example. When Paul of Tarsus, Paul of Tarsus, was going to Damascus to commit murder, of a human being. Committing murder of human being is committing murder. But look at the animal, the horse that is traveling with, because the animal is purer. These animals you are seeing, that's why in the developed world they treat animals better. You can't just treat an animal with this that as if it doesn't have life. We human beings are the ones that are supposed to protect them. Now the horse now saw another being, a higher being, that is standing before Saul, before Paul. Yes, so that become Paul. Yes, it was Saul, but later changed his name to Paul of Tarsus. The being standing behind in the front of them and block that the young man, you are not going anywhere to commit that murder. But because the Mr. Saul is clueless, he did not see the beyond his nose, so he didn't even know that there is being that blocking their way. But ordinary animal, horse, they're traveling with, saw it and refused to go. He started committing more atrocities to other creatures, beating the horse mercilessly. Do you know what he received? As a bulala, he was blind. The forces of nature caused him to be blind. You understand? So when you are mistreating other forces of nature, as in other elements, you know what you will receive? More bulala. Had he did not disrespected the horse without inflicting more pain on the horse, believe in me, he wouldn't have lost his sight. But for the fact that he committed more crime, punishing animal that is created by God, the way he created man. But the problem of man is always proud himself, thinking that man is only the thing that is praising God. Who told you? Even other creatures praise God. Let me take you to our Kobia. When Jesus was entering Jerusalem, his people were celebrating him, calling him Messiah and the Rabbi. Some Pharisees were like, Master, stop these people from hailing you. He now told them that even if these human beings stop to praise me, even the stones, meaning that if stone that cannot talk, you can see that even stone praise God. You can see that even the other creatures. So what I want to pick there is this. Do you know that the other creatures praise God too? Or you will be deceiving yourself as a human, bragging yourself that I'm a human being. Therefore, you ignore other creatures. My brother, come down from their high horse. They recognize other forces. Do you know that even human beings need trees to succeed? Do you know? We breathe in oxygen and give out carbon dioxide. The same thing, even the trees, they are the one giving us what we want, the oxygen, and take what. So you can see that the entire creation need each other to succeed. Do you know that all the elements, the fire elements, do you know that then when the earths, then have plants, and flowers, they are all elements. Do you know then when the salamanders, then have the air? Do you know that then when the gnomes, then have makana, then they make a grow. Now what are they? Where the mermaids, the water sprites, then I'll water and mirima. Here now the elements. We must become friends with them. Let them be friends, their friend. Let there be harmony. Build what I call PR, personal relation with all those elements. They are the people that will join you in forces to plead on your behalf.
mmadụ adịghị ekwuru onwe ya a sị na onye jiri aka ya na onwe ofu aka ya eko n'elu ịghọtara ya na ka mmakwara ofu atụ o nwere nwaanyị a na-akpọ Dorcas nwaanyị a akwụkwọ ndị ụka ọbịa sịrị na ọgbọ ọgọ Peter mana mgbe nwaanyị a nwụrụ people are there shouting Peter oh Dorcas was a good woman look at the clothes I'm putting on was given to me by Dorcas the food then this one there's a lot of testimony people praying now when he gave me Dorcas but Dorcas was a good man Dorcas should come back to life the prayers of all the people and all the people around her oh that is what really caused Peter got that woman to be brought back. How many elements are prayerful? How many? Don't you know that you need all those elements to pray for your own good? Do you know? Do you know the importance of making yourself friends with other elements? Let me cast back my mind back again to Old Testament. Abraham no new hope here. Were for two gentlemen passing by. For him, he saw them as human beings, without knowing that they are not human beings, they are the elemental beings. They are supernatural beings. He invited them, sending him, although they can see a bedianya, beyond none of them could see one minute. If an act of love for fellow creature, they listened to him and came and stayed with him. He now called his wife, Sarah. We have guests here. Please bring water for them. After attending to them, giving them what they want, oh, they said, because of this kind of love you showed us, as he made us to smile, we must make you to smile. They now told him that because of he mellow, to balance it up, and never you try, anytime somebody did something good for you, try to balance it by making sure that the person is happier too. Do you know what happened? They said by this time now piano. In next 1 year, now wunye gị ga-adị ime Sarah wee mụọrọ nwa and then to akosi bịara mmezu akwụbi okwu n'isi nwunye emecha adị ime wee mụọ Isaac. You got that? So you can see the importance of making yourself available with elements. You can see why your prayer has not been answered, because you overhire yourself in your high house, praying in the name of Jesus, while you are suppressing other human beings. Because no call be area, no call be area. We so no na Jesus keep ready na yebunana. No na Jesus can carry me, na Jesus can carry me, na Jesus can carry me. E mo na edi mwe duo ndị mmadụ ndị sịrị na ọ na-aha Jizọs ka ihe ọma ga-eme ihe ọ ga eme mwe duo gị na arụ ike ndị Asia ndị Indians are they far better than Nigeria statistically. Are they asking in the name of Jesus? Our own the richest man in Africa, Alhaji highly respected Alhaji Dangote, on Ayona Jesus. Even Keke in on Imi listen to me, was produced by Indians. Hayona Jesus. Even Tata, one of the richest in India, Hayona Jesus. Even the Corona, the Toyota company, the Mitsubishi company in Japan, the Japanese, the producers of iPhone and rest of them, Hayona Jesus. Yet they have that intelligence and smart enough to create those things. Even the Chinese, Hayona Jesus. But do you know that Chinese people create more billionaires than any nation on earth? Do you know? Hayona Jesus. Ekwana ka ya na-eri eri na aghọrị gị ndị Nigeria nọ na aha Jesus na anọ na aha Jesus. Ọ na-anọ na-ekele mmadụ ndị mmadụ ejupụtara na gracia. Ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na if you are friends with all these entities of powers, you will be blessed with radiation, with vibration, with inspiration on what to do, on how to create things. Do you normally have time for your quiet time to communicate with those entities of powers to receive blessings and ideas? Do you know
Don't you know the importance of keeping quiet time, having quiet time with all the entities of powers and ask them for help, the forces of nature? Again, do you know why we ordinary people do sacrifices? Some people will say, no, I pity them because they don't understand how things work. Let me tell you, Chukwu nke igwe si na ụmụ nnụnụ nke igwe azụ na mmiri ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. God Almighty, for the fact na Genesis 1 gbadata na 27, o mere mmadụ the head si gaa n'ụwa merikwa n'ụwa bụrụ ụnụ Lord procreate. He already gave man the charge of all the earth. Chukwu nke igwe na-atụ anya no human being can make this world a better place to be. We must make ourselves friends with the nature, with the plants, the flowers, the animals, everything that is living here on earth. It's a human being that will make our environment to be a better place to live. Do you get? That is mandate given to man. But human beings have failed. Our forefathers know the importance of ebuptani before okenye were ndị tin ọnụ o mere obere nni tupu n'ilo ime ihe ọ na-atụpụrụ ya maka na ọmada enwere other elements, elemental beings. You can call them lizard, you can call them ọkụkọ, you can call them birds, you can call them ants. All those creatures ha nwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe expected we human beings nwere ubi ma ọ bụ ọba because we are higher. And a human being conscious can we create on certain things as the head, as the only in charge of the earth. Can we move more over? Say high pattern. I got it benevolent enough to remember other creatures. You got it? You use of the watchy body wakagom. Akagom money there was a waka. There was a waka remembering the less privileged. Yes, those animals are less privileged because they will be more over. So Chukwu nna nke igwe na-expect gị ka ị gbasapụ aka to them by making them to be happy. Don't you know that mgbe ị chụrụ aja ihe ụfọdụ na-asị ka ihe anyị na-achụ aja nsị ya na some of them don't understand how things work. Mgbe anyị jere na mmiri jee chụọ aja, we remember no nwere other elements living in the water. Yes, mgbe anwa obi aṅụrị anyị lụtara fa wee je kpọọ ha all the elements in the water. Please, no way I can Ogbuefi ji barata. Na nchọrọ ka emelu m nka. Na nna ayo di isi enyi nwoke a. Ka ọnọdụ ya gbanwee, si mekwari ya nke ọzọ. Na mụ jikwa ihe ọnụ na-eri wee bịa. Ihe ọnụ na-eri anwa nyere fa abụ ozugbo ha nyere ihe ọnụ na-eri anwa. Ife ha ga-eme bụ ha niile ma ọ bụ ihe ọbụla a na-eri ma ọ bụ anụ n'ụdị ọkụkọ ma ọ bụ ewu ma ọ bụ idebe tensi a na-eri na mmiri ihe nọ na mmiri ya eriwu gba ha na-eri ha ga na-enwe aṅụrị because ha ma ihe aja na ihe a bụrụ particle. Ha ga na-asị Chukwu nke igwe ihe Ogbuefi bịa ayọ na mmiri taa wee bịa mere anyị saraka biko ya gazi eri ya iche na ọsọ mmadụ ka a na-emere saraka na-ene gị na ịbụ onye ụka mana isi na ị na-eme saraka so ụmụazị ka ị na-emere ka m gwa gị those animals ị na-afụ they are purer than even human. They are purer than human because animals maintain the natural laws that governs the universe. All human beings animals maintain the natural laws given to them by forces of nature. But all human beings no. I have learned no. So as all those animals. So I consider them one, very important. Ntụọlụ haja awe yoha. Hewesi Chukwu okike. Eza abakwa bịa chụrụ aja na mmiri biko ya gọzie ya. Agbagota m n'enu ana. Mgbagota n'enu ana gbuo ebunu ma ọ bụ na mgburu ọkụkọ. Ị mara ebunu a mgburu, egbucha ya esie m ite sie ji na ya. Mmesia ihe ga-eme ewu. Ọ bụrụ na aja ka ntụ. Amaligo m isi ya n'ụkwụ ya. Will represent the entire animal mburu. Yes, onye ka anyị ga-enye isi ya na ụkwụ ya. Isi ya anwa mburu na ụkwụ ya anwa. Ewere m ya ma obi ya. Wojere mmụọ a mgbara afa wee gbu.
si ya do n'ọkwa na egburu m ihe dị etu a example chi onye ụwa m na m gburu anụ a ka m wee kene gị ingratitude maka ihe ọma ị na-eme wee nye ọgụ maka ihe ọma ndị ihe ọzọ iyi eme eweruzie m deliver kwarie nyara ji wụsarịa yes chi onye ụwa m owo mmụọ ka ọ bụ o nwere ọnụ ịghọtara ya mana mgbe ahụ m kpọrọ ya afọ a si ya na m na-egburu ya anụ a o nwebegoro ya aṅụrị dị o si nke a nwa m Eze-Ana rụtara m Eze-Ana nwa m ya dịrị gị mma onwe obi aṅụrị o nwetazi obi aṅụrị azi ndị niile ụmụ mmụọ niile jere ya na-erikọ ịkpọrọ ha bedị ịkpọrọ ha anịma ịkpọrọ ya ndị ọzọ ebe ha na-afụ n'obi ọgaranya ha bịa soro wee rie data ihe anwa ma ji anwa ma anụ anwa ma liva ihe niile anwa m ji wee nwetara ya ma isi ya anwa dosis ahụ enwe aṅụrị ha ga-asị ihe a mere Eze-Ana ji wee bịa chụọ aja ya gaziere ya ịfụ na m achụgoro aja achụgoro m ndị mmiri bịa chụọ ọrụ ndị enu ala ịghọtara ya so mmesizie ya anụ ndị ọzọ fọzirinụ the laps the wings and everything ọ bụrụ eburu the same thing mmadụ zi erikwa nke a wee ṅụọ mmanya wee nwee aṅụrị ịghọtara ya ihe ọ pụtara na anụmanụ ma ndị nọ na mmiri ma ndị nọ n'elu ala ma mmadụ ha niile erisi ya gazie I can tell you if you do ụmụ anụmanụ nọ na mmiri ma ọ bụ anụmanụ nọ n'elu ala because ekpere ha for them to join you in your prayers wee si ihe anyị yọrọ ya gazie ọ dị ile karịa nke i nyere mmadụ sef maka mmadụ nwere ike ịbụ ndị osi imi onye a nwere ike orichakwa dị osu ohi imi ịghọtara ya so mana aja ị chụrụ anụmanụ etu anyị furu obi dị ka obi dị ịghọtara ya so maka na onye si ka ị na-achụrụ ụsọ mmadụ ozuchara oke na-achụkwara anụmanụ ịma ihe ọ bụ onye gụrụ egwu si na ezigbo ezi nwanne m Eberechi mere bezie ebere ezi nwanne m Eberechi mere bezie ebere ọ bụrụ ma ebere mmadụ abịa n'iru eti ewu nwa m ọbịa n'azụ esu oge ọnụ Eberechi mere bezie ebere onye gụrụ egwu gụrụ ya ihe ọ pụtara na mmadụ ahụ abịakwarie ihe na be nwụọ nwere ike ọ pụ osu oge imi ịghọtara ya that is mere n'ihe ụgwọ mpetara azụ this is human being njikwa na human being adịrọ pure so adị m asịkwa ngwa ndị dị pure nwere ndị obi ya pụtara ife mana ana m achọ ịgwa gị emenyere nwa ogwugwu si menye nwa nọsi ike ka ị na-achụrụ àjà na-emesara aka n'ebe mmadụ nọ mekwara ụmụ anụmanụ maka na ihe niile ahụ ihe ekere eke ana ihe niile a na-ekere etochukwu mmadụ si na high horse orituo isi na nọọsọ mmadụ na-eto Chukwu ihe niile ekere eke the clueless of how things work mgbe ị na-afụ birds they will be singing enwere oge ojego ofu ebe rijuo afọ na ihe eji wee chụọ aja na-enwere aṅụrị mgbe ị afụ the trees they are waving hands ịgụmara onwe gị n'anya nke eji bụrụ mmadụ ọ ikuku na-eku ọkwa eziokwu ikuku a na-eku na ịmara ihe trigara ya anọkọta ikuku ekusibe ike ịmara aṅụrị a na-enwe na mmụọ so ihe na-achọ ịkụwara gị bụ emenyere nwa ogwu si menye nwa nọsi ike chụọ ọrụ ihe niile ekere eke aja ka ha tiri gị aka n'ekpere ka ha so wee yie onye nwe anyị si ya doo na Eze-Ana na-achụkwara anyị aja ndụ ya dịkwa ka ọ na-achụrụ anyị aja ihe niile ọ na-anya onye na-agazieri ya ana m agwa gị works as this nothing like magic ọdịnala abụrụ ọgwụ ihe onye nchụaja dibịa ga-emeri gị bụ nke m nwa na-eme adị m agwọ ọgwụ ihe dibịa na-eme bụ mgbe ị prezentịrị ya kesi eneghị anya nwere n'obodo oyibo wee sị m Eze-Ana na-echekwada ka ihe mmụọ ka mmụọ nyere ya aka mee 1 or 2 na ihe mmemme ewu nweta anụ ahụ ọ bụrụ na ebulu ka o weta asị m jewe ihe ụmụ mmụọ kpọọ mmụọ niile mụ na ha so kpọọ mmụọ niile so onye a na-arụrụ ọrụ mmụọ si be nne na mmụọ si be nne ya kpọọ ezumezu the forces of nature si ya biko nụ nekwa na onye dị etu a na ọnọkwa mbanye anya mana ọ sịrị do si chụọ ọrụ na aja ka e wee mee saraka wee yọọ ayọ n'isi esi ya dịrị ya mma ihe ọbụla ọ na-eme wee nweta ego ezigbo ego ya kwụba ya ụgwọ ihe ọma meberie nwoke fụwa ya n'anya nwaanyị fụwa ya n'anya ngọba ọfọ n'isi ego chọọ ọfọ n'isi egbuo ụmụ ya wee bulu wee yie ụmụ mmụọ si ya biko ha soro rie sokwa lụọ emesizie ya ịmago na ya bụ ebu na ya egburu na-enwere nke anụmanụ ga-erigasị ndị ga-elechitalụ ụmụ mmụọ na ụmụ mmụọ enwere ọnụ ịghọtara ya agwara m ụnụ na onwe ndị na-abịa na tempụl wetara m oke nwaanyị oke mmụọ oke hot amụghị adị aṅụ mana ana m ejikwa emekwa ọgọ onwe mgbe na-abịa na ma ba mmanya eju nwoke manyekwa ndị mmadụ mana obi aṅụrị na onye agha lụtagoro m mba ekpere onye ahụ ekpere yo ezumezu ya gọzie ya mana mmanya anwa enwere m ike nwekwa eme ọgọ ọ mụ aṅụrị ya
ọhịa ọpụtara. So mgbe ahụ ịkpọchi onye ụwa gị bụ onye na-egburu ya anụ n'ụbọchị taa kpọọ nwegori aṅụrị maka na ncheta aka na ndị riziri elu abụrụzi the problem maka na ihe a na-afụ n'obi ọgaranya ọgaranya nwere ike isie ntị ndị mmadụ na-eri mgbe ahụ unu na-eri ya ọ na-enwe aṅụrị ịghọtara ya maka na ọ bụrụ mmadụ niile ya wee sicha afụ ndị riri nụ ịghọtara ya so ịghọtago uru ọ balụ wee chụ aja etu ị ga-esi wee na-atụ the forces of nature aja ka ha wee na-agọzi gị. A sị na ihe ọma ga-emere anyị ọ bụrụ na nkụzi a nkụzi taa na ịghọtara ya ọ baa gị n'isi then cherekwa m n'echi nkụzi anyị ga-akụzi echi wụ ihe gbasara onye bụ Jizọs ọ Chukwu ọ Rabai ọ Mesaya ọ afọ ọnwụ na akpọrọ ya ihe niile aka anyị akụzi nya bụ lekchọ anyị akụzi mana na mgbede taa anyị agwa gị taịm anyị ejikụzi nya bụ lekchọ ọ bụrụ na ị chọrọ ka anyị gbaara gị afa mmiri ebi ma ọ rụọ ọrụ mmụọ ọbụla sendere m meseji na WhatsApp 08057787672 Ogbuefi EZE-ANA Ugochi wee bụ afa m ka anyị yọrịkwa na egwu ka anyị wee nye ngọzi ikpeazụ. Chi omenala siri ezigbo ike. Ana m akpọkwu ụmụ aja ala Igbo, ụmụ Afrịka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị na ihe esiri gị ike chigata ọkụ ochie nke ala nna gị ihe na-esi na nke onye akarịa ọkụ ochie nke ala nna gị kọsara ya etu o si wee dịrị gị na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu wee na-asị kedu ka o si dị gị iri na-akpọ nna gị ị na-akpọ nna gị ga-arụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ahịhịọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ ọ bụrụ na ị bụ nne n'ebe na-anụ olu agụ wee na-agụ nwa gị ka adọbiri ebe a ekwubie m okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile n'isi ndị niile na-esonyere anyị all over the world all my children all over the world ndị ihe ọdịnala na-amasị n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile ekwu m okwu ngọzi n'isi ụlọ n'ebe ọ bụla ụnụ nọ sị na ihe ọma ga-emerụ nwoke merụ nwaanyị ndị niile obi ha dị ọcha ndị niile na-aghachite ya n'ọdịnala n'eziokwu na ezi asụsụ a sị na ihe ọma ga-emere ụnụ na onye na-achọ ụnụ ga-ada na ihe ọma ga-emere ụnụ na ihe ụnụ na-achọ bụ ihe ọma dị n'elu nọ ya dara na ọdịnala ya eburu n'ome ụwa were anya ha wee fụ n'aha Chukwu oke nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya bịa ise ya gazienụ ị na-echa